Aba for you. The almighty first road. The ultimate. Abia State pay for their money. Onye Aba ga-arụ Aba. Ugo ebe kwanụ mgbagbo n'ime ọhịa. Make I enter bush. Ngabara ka ọsọ anyị gwa ga-egwusiri mmiri nna ejila ihe mere ọma ahụ ejikwala ihe mere ọma ahụ ọkada ekwezikwa ndị ụkwụ ọkada ekwe ma ndị ụkwụ gaa ogeze nye ndị ọkada ebe a ọmụma gabe ọkada bịa aga achala m enwere ebe space dị la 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 la